izizi gwa igbo gwa ịtọ ka abụ nwatakịrị achọgokwana m ala wee bịa ndụta gị ka m gwa gị ife ọbụla m na-eme na ngwuru nwa bụ ngwurube ka m na-eme ọ maka ọdịmma ngwurube m kebe na-agwa mgbe ọbụla ị na-adụkwana m ọdụ dolu nwa arụ nọdụ kenanị na ya ka anụbara ozukwa nọdụ anị na enwere m di m nwunye m ike dị n'obi dolu nyadịba ife nna achọ ịkọwatala ibu imelenu imele anyị Chineke nna chọrọ omume anyị na-eme Olise gburu ụwa nọ n'elu na-enene mmụọ na mmadụ fancha na-agbanya bụ aka ebe na omume ya ajọka dolu nwa arụ na ife njiwela agwa ife niile abụ maka ụmụ arụ a ụmụaka ka ị na-arapụrụ nsogbu nekwasịke n'anya na n'ife gbasara ọdịnihu n'anya ka m gwa gị ibe ikwuru ịgba isoro m akpata ego n'ụlọ ọrụ ife nọbụ rive erive n'ọrụ nwayọ rive ego na-akpata abịa na agbanyere m aja n'ụzọ nsị akpa ego bankị na-emerekwa ife na-eme onwe onye ego ọkwụchiro ifurukwa onye n'ala ego bankị emele enu emele anyị omume ya ijọlụ njọrị nne tata ị na nwunye ị nala ego ị na ego ị nala anyị ọ dịkwa ụmụaka ka ị na-akpa ya ọ dịkwa ọganiru fa ka ị na-anasịsị ọ bụ sọsọ ụmụara mkpụrụ obi bụ nke na-enyezi m nsogbu ọ bụ na ka Chineke na-anabata nwe mkpụrụ obi kọ nke m dolu nwa arụ anyị kedu gbasa gị na dolu nwa arụ anyị ike obi nwanne ọ dịkwa na mma ọ gịnị na-afụ fọtọfọtọfọtọ na pọtụ biko ya na-abụlụgo m ite nwunye m di m ife mekwanụ ya bụ nọọ ana m agwụ ya maka ụmụ omume ọ na-eme ka ọba tata dị nwa onye ekpe ụsa na omelụ nke echi onye ọzọ ekpe ọ na nwaanyị ọ nalụ nwoke anị ịghọtago ọkwanye ya ka nna agwụ ya sị nya nekwasịka na ụmụaka anya n'ọdịnihu fa ka ọ na-emebi tata dị nwa na ọ bụ na ọ rapụkwa na ọbụla ya bụ na ọ nwere ozi onye enyemaka ike obi irie n'ọnụ ife ị na-eme ka nghọta kịta bụ na ike dị n'obi agụ eji eje mba ikuku ama n'ọnya ọghọgo bọmbọị ọghọgo nwata na-amara na o tinye aka n'ọkụ ọkụ ahụkpọ onye onye ka ị na-eme ka nghọta kịta si ọ niile ụlọ nọdụ kenanị ka nlalụ unu mmiri tọgbọrọ unu ike ọ gị ebelụ unu gịnị nọdụ anị rikwa ajụjụ onwe gị ọdụ nwaanyị ọjọọ anụ ikwu ya rie ajụjụ onwe gị ọdụ ike obi ihe anya nwụkwa ọkụ ọkụ gị ka ọ na-anya kedu ọkụ ịma ọ na-anya mmụọ bụ ọkụ ị na-anya ikele ịnya nnọọ nya bụ ọkụ ị na-be dị iwe anya bụ ọkụ ọkwa na adanne nke ị na-agwa ya ka na-ekwu adanne m ka ị na-agwa okwu ị na-agbakwa na-agwa ama m na adanne mana o metisala m ezinụlọ m ngwuru nke m ka m nọ ya ka m na-agwa gị abịana na-esonyere m ọkụ n'ụlọ m biko ọzọ m na-achọ ịkọwatala unu na abụbụ na mkpụrụ onye kụrụ ka ọ ga-awọlụ mkpụrụ onye kụrụ ka ọ ga-awọlụ ijiji abụ na ijiji jụrụ na ọ mara ozu aka ekele ibulu ozudo onye niile ijiji esoli ebe a niile ma unu mala amalụ na mmiri ga-amụ na eke elụrọ ebe olulu unu ga-amụ nchọ ka ị pụọ mkpụrụ ụbọchị na-abụ ịkwala nke nwa ya ayọ ma ayọ ka ị pụla n'ọdụ ka ịhapụ onye ara obi tọ m ụtọ na ọ si nọ ijiji na-ada anụ ntị ọkwa na klaasị na ya bụ pricha ọ na-ebu baịbụl ofu ụbọchị ma anya ma baịbụl fana bụ ọnwụ onye na-eburu baịbụl anyị agbafọ ekwensu na-ebu baịbụl onye akwụkwọ na ekwensu ezigbote ekwensu ife na afụrụ aja na-erapụ onye kedu ife ya aṅụ bikodo ya ṅụ nkwụ ike ka juice ike dị n'obi akakwa m isi ka ṅụọ ya mana amazi m ụdịrị nwunye gị nka biko ojiekwa ajụbụ ọ tụere m ofu akụkọ nke ebe m nọ n'ụlọ be m ka ọ na-abata elu gị ofu adanne kata ọzọ ya ṅụ fruit juice nke a na-eti na mgbe ọkwa mma nọ ebe akpọ anya onye ike dị n'obi arafụrụ m onye ọkwa ntete onye etete bụrụ ozu ejedebere nna ya daa aka vedo nụrụ mmadụ na-abụ n'ugwurube nna ya chịtabatinata rapụ ọnụ niile kwuru
kwuru njọ ga-ekwu mma